to onwere anybody nwere ike ijide Mathias n'aka etu a kpụrụ ya ụtalụ nya nwere onye nwere ike unu niile nọ na east nwere onye nwere ike ijide Mathias n'aka etu a kpụrụ ya bụrụ oke isi ya ụtalụ nya Mathias sịrị n'ọnyawo the new address Ndi Igbo the new address Ndi Igbo nwesị ka njụ unu biko ana Igbo a ọkawu nke ya wee bata Asaba across River Niger wee bata ana Igbo onye ka nwa Igbo ka o nwere ebe ọzọ ala Igbo sọtụrụ anyị agbahọ onye wiva ha n'ikwu butterfly calling itself a bird butterfly calling itself a bird ụkpana na-akpọ onwe ya nnụnụ ka nkọwazi elu gị ọfụma maji Mathias ese n'ọwụ adreesị Ndi Igbo ọwụ adreesị ndị be Ezeaku ọwụ adreesị ndị be Ezeaku onye ji wee wụ adreesị Ndi Igbo ndị Enugu steeti be ha onye ọwụ ha ma onye ọbụ onye ji wee sị n'ọwụ adreesị Ndi Igbo first of all o jere ka ya na injinia Ataeze zọwa Ozigbo ndụ bayeda awaji eke ndị mmadụ emekwana kama ị azawa Ozigbo ndụ bayeda awaji eke ndị mmadụ ịzara eze a na-ahụrụ ji mana kere ka ihe esi aza eze a na-ahụrụ ji na mkpụrụ ji ise ị na-ebupụta na-awa na-eke ndị mmadụ ebe nnata ukelu more than ji 5,000 n'ọbe na-ebi ihe ndị mmadụ ha na-eri ana m ajụgụ ya ajụjụ ọ mkpụrụ ji 5 ha ya ekposa agbụkesia ke ndị mmadụ machisia crayfish machie okpei machie olokabis macha ya ofe iko rice machisia ya ndị mmadụ shiri ndomi ibụa chịkọ ndị mmadụ ọwụ nya ka iji wee wụlụ adreesị Ndi Igbo ana m ajụkwa ya ajụjụ Shanghai anọsi ike onye uru agụ onye ụmụ eze agụ single-handedly building a health facility in his home church n'ụmụ eze agụ building a state-of-the-art clinic free na home church ya n'ụmụ eze agụ. How many people have done that na Igbo? Mmadụ one. No, we are saying Mathias ebugharị onwe as the new address Ndi Igbo nwere asị ọfụ maka ngwa ụlọ that guy nwere ike imecha jee nga maka ife oji ọnụ ewepụtara onwe ebute ikoro agbara na-aghasa onwe nenu Mathias ana Igbo ka iwe adreesị ịma ọma adreesị be ha ọma adreesị be ye ọma adreesị be nne ọkwọ nke ọ na-eji ụbọchị apụta isisi asịrị pasị mkpụrụ sịrị pasị ya n'isi were eje ọkwọ nyawo onye we adreesị Ndi Igbo ife na-agụ this young man adọrọ n'afịa. I am telling you, ife na-agụ this young guy adọrọ n'afịa and ọ chọrọ ijekọta ọnwa n'elu. By the way, because ịma na ịṅụ mkpụrụ mmiri a kọma ịṅụ mkpụrụ mmiri a ọkwa ịma anwụrụ a ọkwa ụmụ ọgwụ ike ekwugo m ya constant oke ịṅụ ọgwụ ike na-enye ụmụ okorobịa anyị nsogbu and o jidere Mathias na-ana n'iyi. I don't know the day Evangelist Ebuka Obi of Zion Ministry ya alụcha psychiatric hospital ọ na-alụ na Umueri ka ewu nwa ekuru this young man kudo ebe afọ 6 months ka examine isi mara ife na-eme ya na ndị otu afụbụghị people dụchashalụ so daft ka ndị na-efolo Mathias. Imagine somebody pụtasị m Ezugo oge ọhụna o nwekwara ife dị mma ị na-afụ Mathias na-eme ị na-ekwu olu ite onye n'ife ndị dị mma wee sị na onye adụ mma iji dị bute nya na ịka m na-esi eke ya ọkpọ n'isi ikom ikotokotokom mma ekegide ya ọkpọ n'isi isi ya esi etu afụ akpụ isi ya agha isi abụ okpu otolu effort of ndị mekalele nke onye mmewuri eme anytime soon. Mmeji wee na-eto Jerry Eze bupụtara more than 500 bags of rice
500 bags of rice ọkwụ nke nnukwu ihe a na-ele 110,000 ka ọgụnụ over 300 million ka enye ndị mmadụ with the other palliative say bupụta keke 100 valued at over 300 million ka ndị mmadụ ị na-akpọ ha ndị ohi. Fada Mbaka na-eme ife niile ọ na-eme ị na-akpọ ya onye ohi. Evangelist Ebuka Obi, if not for anything, state of the art psychiatric hospital, old people's home stroke hospital on our Umueri is a capital project. Free. Itodane, he brought development down to Ngopala, where our people are benefiting immensely. Itodane. He has given money for empowerment to more than 1,000 to 5,000 people. Itodane. Mmadụ ole ka itodana alụda ndị niile ị na-akọtọsị everyday kpọọ ndị ụka ndị ohi. Ife ndị ụka mere n'ala Igbo inweghị ike imenwu in the next 20 years. How many of their effort ka imewepụ n'ala ọnụ sị okay na nke ha mere ụdụ mma na ndị ha na-eme adọrọ mma. Ole n'ime fa anyị dụgo na nkwa zụrụ nkwakịrị ikuku eji ha ma ya chawa egwu onweghị ife mata ha si ya eme tata ewepụrụ ndị mere ihe times 1,000 n'ala Igbo without making noise. They don't need to make noise about it. You understand? But because no one ulterior motive, that is why he makes noise with ozi ndị mmadụ na-ezi ihe. Because ozi ka ndị mmadụ na-ezi ihe, people will take ezi ihe ozi oje ozi ya ọ na-emeki mouth. Mmadụ ole ka o meghepụ n'ala ọnụ sị na ife ha mere ụdụ mma mmeji wee pụta wee na-asị gụrụ ka o mere nwanne dị mma. Ọkwa ụbọchị a ka ọ na-agbagheri o jikwa wee je haya ambulance. Ọdụka ọma na ndị mmadụ ya ajụọ kelee ebe ambulance hospital ya dị ife ọzọ kwuru owu na-echenji ambulance hospital ya top gasket. Gụnụ ka anya ambulance lụọ n'ala alụọ anyị eji wee chenji top gasket. Kelee ife ambulance ya lụọ n'ala alụọ. Okay, emergency number wepụtara ajụgo m ụnụ mmadụ ọkpọ na emergency number ahụ one day kelee ife ambulance alụgolo alụọ eji wee na-echenji top gasket. Or a slip of tongue ọmụha mgbe o ji wee dapịa n'ọnụ na ha ji chọwa ambulance ahụ eji wee bu mmadụ because the moment ụbụrụ ya bịara nna na ndị mmadụ ya ajụkwa kere ebe ambulance adụ ife ọzọ kwuru owu na-arụ gasket. The only ọnụ ambulance alụgolo a ka egosi ụnụ agwụrụ na-arụ gasket kere ebe ambulance ejibe na-ebịa buru mmadụ n'ogbenye. Emergency number o kwuru oyizige ijiye ọnwụ na iji egosi nya ugboro ole ka ụnụ fube n'ala ebe ambulance ahụ bụ mmadụ gosi na vidio anyị ma onye ọnwụ ambulance ahụ nọ n'ọrụ oyi esekwa na vidio gosi ndị mmadụ afọ mana mụ na ahụ mana ambulance ahụ anọghị n'ọrụ na efe ahụ omenala bụ eziokwu ka eji weta ma na siena gwụgwọrọ agwụgwọ o je selie sepeta azụ without showing us the full ambulance. Ụnụ machi ife a na-alụ mana because na ụnụ chọrọ ịgwa ala atọrọ ụnụ which is ụka we decide ya kono wotu eche akono show no kodo kan ko ụmụazị manya woro na ife aha na-ekwu na aga. You cannot fool us. You cannot fool us. Mathias address Ndi Igbo. That is the greatest and biggest joke of 2025. The greatest and biggest joke of 2025. Also suppose you now add here to the 7 wonders of the world. Mathias being addressed Ndi Igbo. O nwere address ibe, kele address ibe n'Enugu. Kele number address ibe n'Enugu. Onye ji wee wụrụ address ife na-agụ onye adọrọ n'afịa. Onye akọchighị otu mpaghara ọzawa eze ọdịmegwu. Onye akọchighị otu mpaghara ọzawa eze ọdịmegwu. Ụnafụ bụ ife. Ụnafụ bụ ife. Aha ebe nkịtị eme o. Aha ebe nkịtị eme. Ọgaranya jelu mba anụ juru akpa ndị onyelu ya mana ọ wụrụ nke eziri ozi o jecha apụta ọbịakwa ndị ziri ozi na-ekwu ka o si wee jee ozi ọ maka onye ji nke wee jee ozi. Ịghọtago anyị nwere mmadụ n'ala Igbo ndị na-eme ife obodo na-afụ anya ndị na-enye mkpọtụ ka Mathias. So the next time mma anụ Mathias adreesị
ndị Igbo n'ọnụ Mathias akwado m jebe mkpọ gbaru glove n'aka ndị ebe ahụ were m kpọtụwasịcha ya ọnụ meanwhile aka na-ajụ ụnụ na-anwụ nna na so nwere onye nwere ike ije buru Mathias butere m ya hosel ka m bọ ya ochie n'ọfụ maka that young man na-ekwu ọnụ nwa mmadụ ahụ na-ekwu ọnụ gbara fele oke ọwụrụ ala ana Igbo ka Mathias wụ adreesị ya Igbo ana Igbo ọkawu nke ya wa cross river Niger ịbata ana Igbo ka o nwere ebe ọzọ ọwụkwụ Igbo nke anwụ onye Igbo ọwụkwụ Igbo nke anwụ onye Igbo ka Mathias wụ adreesị anyị what a shame and the most dishonorable thing to say na Mathias wụ adreesị ndị Igbo okay udodi. Thank you for watching. Subscribe on this channel, share this video, like, comment, subscribe, and thank you for watching. God bless you.